You know where you are? This is Nollywood Pictures TV. Amaghị m ka m yeshi na ọrịa gị na-ene Oyoo gị na-ata ahụhụ. Ọ bụkwa ya mere m ji jee were ego ohu wee naga anaga. Nwụchụ ị nọ ebe ahụ na-ekiri nne gị azụ ori. Nne gị wee nwụọ pịị. Espik lekwe. Kaka, ekwukwela ihe n'ụwa ọzọ na ọdụgo oyi. Ọkwa ịma na m anachago mara Oyoo m ego bifo na ihe ahụ emechigide mama m ike. Ọkwa ịmara. Biko nunu. Ana m arịọkwa gị arịọ biko. Eyi. Amaara m n'inyechewo Magnus ga-ego ọmụ bifo ihe na-ahịa mmadụ wee bidokwa ọzọ. Mana ị maara na ị nwere nne ehe na-atachaghị. I wee kata obi wee vụrụ ego niile ị nwere wee vụnye Magnus. Ụchụ anyị agbago. Ụchụ a na-agbago mgbe ọbụla na-agba eriri. Asa biko n'ugba ya nụnụnụ biko ka ị mara ka m na-egedere. Achọkwara m ka m na gị nwegide confused kaka. Biko nụ. Awọtachwele m biko. Forgiveness amụ biko. Ana m arịọkwa arịọ kaka. Akpọchile n'obu gị ka mkpume biko nụ. Oke maka m na gị na-adịda chọị na anyị na-asọkwa biko nụ. Kwa m gị na-arịọ gị n'ịnị gị anụ ihe m na-ekwu. Kwa m gị na-arịọ gị na ịchọga ọgba ya anụ ma ọ dịghị oyi. Nkoleka wanyoma Asimana maka Ị na-egwuri dị n'ime egwu? Adị serious. Okechukwu bịa na mgbede si na Magnus na ahụ dị ya and o ji anata na Christmas. Ikuru eziokwu? Lelelelelele onu m ememe m happiness. Oyoo m laza na Christmas. Eshi dido chenu. Arụ dị ya enwe nsogbu. Nwa ka anyị chegide n'enu. Ka anyị chegide. Obere oge fa Christmas apụta. Efu ya. Onye dobe m nsogbu. Baba onu me sokwara m eto. Onwe gị sọrọ m ka onu me. Ai, Oyoo m. Sala tagre na m eche m. Obere oge fo ya nata. Obere oge Christmas ego nata. Efu ya. Ego. Aga. Ọfụma kenke na-eme. Adụmọị gere ka imere. Ọfụma. Begi ka nna abịa kịta anụnwa mana obi dị m ụtọ na mfọ gị. Ọnụ m ị na-achọ m ọdụkwa ya. O nwere ihe mere. Ịma na nkọli abịa n'obodo anụnwa niile. Ọgwụ abụ onye na-agbakalịsị n'egwu. Yọta. And agbamakwụkwọ m na-abịa n'izu ụka abụọ na-abịa abịa. Ilegide mmadụ. Ọfụma. Lelelelele. I'm very happy for you. Hey, yeah, thank you, Dalo. Hey, yeah. Hello, we can say why ya tedo meni ego. So why do you Okay, come malonu kan nye gege kuta no. Aworila. Ya nga na ego no kara. Aye bo so butechere ego ke kwuma anyi ụgwọ. Okay, ngwanu. So mbunu biazi. Aye abia. Ngwanu kan na chipazi. Ngwanu. Jishike no go. Gabi na ga uza ke na ga ka kuba ka. Onye ka ni receive. Awara kwansabu wanyoma Aga. Keke ime. Adụmọị. Gere ndozo gere ifeanyi. Ọ hapụgokwa anyị o. Speak lekwe. Speak. Isara gana. Ifeanyi hapụgo. Anya agụkwa. Wee bi Ifeanyi jere. Nwanne m ya nke nwoke ahụ n'ugwu Awụsa bịakwa kpọrọ Ifeanyi ka ọ mụwa ahịa. Anya agụkwa. A na-ekwu na adafọrọ onyinye fọha. A na-ekwu na onyinye fọrọ Ifeanyi afụkwa ma. Anya agụkwa na. Anya agụkwa no. Chineke kwere ihe ọjọọ. Ọwụkwa mmadụ ncha na-ekewa biko.
mụnwa kwetagodo na ọ bụrụ na ụfọdụ n'ime anyị pụogodo taa na ọkwa sọnsọ ofu izu ụka ka ị ga-eji chọta ndị ga-esoro anyị na-agba so adị m atụ ụjọ chaa alaikiri m okwukwe ego n'uhu wọkara imere mere onwe gị na-eme anyị dịrịte na anyị ga na-ete ka anyị je tegide na-egbu anyị bufete na-egbu ụmụ nwa ewu nne m nwaanyị bụ na Ọnịcha and o nwere nnukwu restaurant ebe a na-ere ihe oriere mmanya and ọ na-akwụta ezigbo ụgwọ otewu ọ na-achọ nwa ga-enyere ya aka. Aghọtaghị m ọ ga-abụ gịnị bụ ị na-agwa anụmanụ ka mara na ị ga-abịa jiwe na Ọnịcha spik lekwe ma ọ gụ na ọwụ ọkụkọ gị ijekọgụ m Ọnịcha maka gịnị magana na mechi Oyoo m njegidere agbela Oyoo m lata dị m si chi m gịnị chọdịrị ka m tinye Oyoo m confuse n'isi so ihe na-achọ ịgwa m bụ na ndị bụ na Ọnịcha anaghị anata eji Krismas m. Aghọtachuele m na ọ bụ gị m kwuru dị idi ọkwa dịbụ ị na-anụ nwoke a nra na-anụ didi tụkwuru ebe ahụ ka ndị nata ihe shikwuru n'ọkụ. Aghọtachuelekwe m Mommy Mo. You're American mommy. Momsy. Oh my God. Mommy, I'm well. Mama wali fene mbe. Onwelo. Njebu amaka. Momse. Onwelo. Omi. Eba yedime. Onwelo. Calling. Say she carry since November. Dikeh vuru kita dibira na agba Christmas. Ni na-eche magunus. Ọ bụrụ na onye m na-ekere na-alata na gị chere na m jekoje ka atọ. Ana m eche Oyoo m ka ọ lata bịa kiri mission. Ọ bụrụ na ọ lata gị na Christmas ọ ya lata na New Year. Nwaanyị okwukwe chewe ewo. Ọ bụrụ Easter, ọ ga-eruzi Easter mgbe ọ ga-anata ebe ọ bụ na ọ bụghịzi gị New Year. Ọ nwere ka ọ bụziri Easter. Ka m je vute crate. Mama. O ya adịkwa n'ụma na ọ bụrụ na ị kabara ahụ dịdị fụ nkọrịga ịbataze izubezi ike n'otu. Mama. Mana ezigbo ike gwuru m kịta. Mana iji isi Ọnịcha lọta ebe a oteke mama. Aghọtara m ihe ị na-ekwu. Nsogbu adịghị ma gbakwa mbọ teta n'oge ijeje fụ ya. Mama. Echi nje fụ nkọli. Mama. Namaz. Eri since m ga-anọ ogige nle eme. Ị pụsịrị anọ obere oge mama nkọrị bido ya bụ ezigbo arụ. Ọ bụkwa nke obere ya o buru ya jebe ụlọ ọgwụ ruo ebe ahụ dọkịta si ya na o ji eweta 35,000 naira. Na ọ bụrụ na o wetara 35,000 na ha ya emetụ ya aka echekwa na egwuregwu ọkwa ya ka ha ji wee hapụ nwaanyị a. Budegele. Ele ata m gege. Maka 35,000 naira mama. Hafu nwaanyị mmadụ anwụ.
Obodo a bụkwa rubbish, obodo a bụkwa bullshit. Maka chooks, mama. Mago. Mama. Isubakwo na Anambra bai. Mama, Anambra bunu. Oh, bifa ije azụ afịa n'Ọnịcha. Ọ dịkwa mma o. Bifa ije ele afịa. I like m ya o. I like m ya no. Nwanyị mmadụ ana mama. Maka 35. Okay. Aga. Adima, Merry Christmas. I wish you the same. Gere ki Merry. Adima. Onu mi chatara m n'ụtụtụ ma ọ dị ka iche Merry rice Christmas. Nsi ka m gbabata ka ndị were bread mago wetara. Mago alatala gị enyela onwe gị nsogbu alata na m avọ ego bread. Nke m vọ ikwa. Ị chọghị inye m bread nwa. Mago alatala gị. Mago hụkwara n'ọkada. M fepụrụ ya aka, o gbupụrụ m ya. Kesi m na ọbata. Mago nke m. Speak likwe. Speak. Ihe mere jegire emechere na ma ahụ gị ka m vọ ego bread. Jegire. Emechere. Bye bye. Nkareka wansuka. Nkareka manyama. Wansuka. Adansaka. Ashemana maka. Nkareka adansaka. Mago Oyoo ma alatakwa no. Mene gịnị mere na ọ bịa hụ m ụnya. O kwere ike ọ bụ na ọ lataghị n'oge. Mene nsogbu adịghị ka m tedochere onwe m rue ka ọ mara na m so n'ihe a na-eme ka m chaba anyị ga-enya ka ọ mara na anyị bụ ndị nọ na village na anyị marie na-eme na anyị ka m kwadogoro ọsịsọ. Kemde chabo Oyoo munenya. Mama. Hey. Kalika, agree yeka. Happy Christmas. Happy Christmas. Agree yeka. Mama, terminate so that magum home Oyoo mo home ka chaba na ganya. Iba na hogo man the city. Nsir ka nkwado chere ihu. Mama check meleke mo bụ na work. Check meleke mo out. Maka nwa m. Mama gede Oyoo mu. Magris anọ ya. Anọ ya. We bụ Oyoo mu je. Eche nọ na bunu ka o jebe. Ahụkwa gị man. Je o jabu na o jebe na nke asa nwanyị udi. Kem je to Oyoo. Kem je emeche suru na. Emeche. Awu, ọ dị egwu. Ije love. Asa nwanyị udi. My goodness. Ishiriki narute. Yeah. Deje. Akudukwa mma. Yeah, thank you very much. Masim can be a full utom. Amaro mono around. I chọrọ ebe. Onoro kwa be ya. Ọkụ na ọnọgbe ọ ga-anọ n'bu unu. Ọkụ eziokwu kwuru. Ka anu bem. Oyoo. Utom. Oyoo. Utom. Hey, God,
WhatsApp no yo mo. WhatsApp yo. Onwelo. Yo mo. Na kai for ya biko. Baby. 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 Abatago. Onweli feneme. Mwe bangore onwelo. Oyo mi ga ma kwa sukwa nke ndo Onitsha. Onwelo. E ga ma kwa sukwa. Makachu. Oyo me speak lekwe. Makachu. Speak lekwe. Adeji. Onwelo. O mama. Gana bongwa ka nwere nwa ya ngore. Aya no ze n'uju. Ife di mmadụ mma. Amu were. Oyo mi siri mu were. Ozugbo. Amewo ni meje laba, emechere na ma anu anu. Onwelo. Nsogbu adị. Onwelo. E were unu me ma anwa bi. Onwelo. Wayo. Baby. Wayo. Easy. Wayo. Asogbe mo yo mo. Mama. Dịka nsi wee kwuo. Ejibe m ezigbo ego eji. Male enwe m ashwa m laazị na Onitsha. Nwekwuo shop. Bịakwa nwee ezigbo nwoke na-ebunye m ngwa ashwa le credit. Ọnwa agwụ akwa m nya ụgwọ. Chukwu bịa mebere. Nwoke ebe m laajila mechiji. Ahịze Chukwu nwa m. Ka nwere ike imechichi ihe niile n'otu afọ. Nwaanyị bụ na tufuo afọ abụọ ma ọ bụ atọ na-aga. Nnukwu ihe dị iche adị. Obi dị m nsọ nwa m. Chukwu gọzie gị. Ise. Ọzọ dịka gwa nwanne ya. Kedu ebumnobi gị n'ebe Nkọli ka nọ? Nkọli mama. Mama gwa lo nwoge male afọ Nkọli na-enya. Ikwadokwa m na-eguzi ga-enje bụ ndị bebe. Ngwakwa ndị bebe ibe m loo. Mkpọkwara Nkọli la Onitsha. Chọrọ ya ibe ụzọ laara. Ego futakwa anyị lụatala ụlọ. Nje kwa ụgwọ isi ya. Mama echiche gị dị mma. Echiche gị dị mma. Chineke ya eme amara ihe niile anyị abecha na mmezu. Ya bụ nwata bụ ezigbo mmadụ. O nyere ka maka mgbe nọ ya. Chineke ya eme amara ihe niile ya aga ofuma. O ya aga ofuma. Ise. Na na-agasi ike. Nke a bụ ọzọ mbịa na m eche na ma amụta ka ma amụta. Ọ dị mbọ nsọ ahụ. Ye na asọkwa ụsọ na-egbu egbu. Anyị na-erekwa ihe n'ihi atụwakwa m ime mkpuke oyo m. Ọkanụ mmanụ. Tupu na bụ Onitsha. Mụ na ndị be anyị abịa afụ ndobe unu. Mee ife ntọsịlị ime. Kpọrọ gị na bụ Onitsha. Ilu Onitsha. Ị na-amụgasị ụmụ ọlụ aka ndị a. Lelelelele. Oyo m imekwanụ m onime n'ime kponu m. Ya butere m jegidere Onitsha. Onwelo ife na-eme. Onwelo. Ga-abịa ka njefu my grannies. Mpụta mkpọrọ gị anyị jee taa azụ ịmanụ ụmụ ife point and kill ya na nke asa nwanyị Oyo m gịnị mediri Emeka Ọkara na-eso eri dị gị na azụ ka ijiji na-esoghere shi gịnị bụ na-eso eri nwe gị ebe ibe anyị mana otu ambata afụ
ọ na-ebuali m na-achọli obele ife. Oh my boy, come on. ịkwara iyi na-eshi ekere akwa Oyoo monu ma abụkwago obere ihe ịkwara aka gị yo moto meleke aka onu me na ana bụ watch Oyoo mi ga makwa asụ ụgbọ ị ga makwa asụ Ọnịcha onwelo ga-akpọ gị ndaba Ọnịcha Dikeh Oyoo ikuru eziokwu Oyoo bụ speak Oyoo bụ speak onwelo okay onwelo Tabana ife esi m Ọnịcha bata ebe ego na-agba ka pọmp. Baby taba ife nwụọ ife asa nwa yudi Anọ me asa nwa yudi ihe kwa mbe ikiri na-emu ebe a ugboro 3 ife a na-ata dị ebe enwere m anụ eji bute ha ncha ka bebi mụta efe. Onwelo libe ife butekwa mọtụ bute na crate. Baby taba ego n'ọpasa amata achọrọ m ke m taa ka ife ego pasa taba onwelo ego pasa taba ego onwelo onye anyị bụ ọla ahụ odogwu ka ewe ọ bụrụ gị na-akwụ ụgwọ gwọba na bọbọ gị bata taife na onwelo atọbụ gege Emeka aghọtago m ibe ile akọ eri mgbe m na-ego nọ ebe aghọta piegbuo m ibe ile akọ ala ibe ile akọ rubbish bullshit ịkọcha osi ebe a banye osikwa ebe a pụọ uche m ka dị ebe ọ dị. Magnus ijikwa nwoge aka Magnus ijikwa nwoge aka ịmakwa ka zidugo taa bụ na ị nọ n'ime obodo inwe anwa akpọrọ nwa gbada Ọnịcha gịnị wee mee oke etenwe ule n'ihu iyi mata na ihe na-asọ n'ahụ dịka ọbara bụ mgbeke nwanne ya nwanụ inwekwa anyị hụ n'anya chere Emeka utuoli ivu m taa kọrịsịsị pụọ gị na-akọ ịkpọ mgbe eke isi gị kọrịsịsị pụọ na-ekwego nwa jegoro Ọnịcha nata ijego Ọnịcha gbararịa n'Ọnịcha nata ị na-ebu mgbe eke mụnwa bụ nọ n'ime obodo ajọfobe ubere afọ na-ebuchere ụmụazị jere yunivasiti mechere lọ na skuul ọ bụrụgo nwa jere ime Ọnịcha na-ebu mgbe eke ọkụkọ Igbo nọ na Nsụka ọkụkọ Igbo Nsụka ka ijizi merụ ahụhụ na-atọ ịkpọkwa ọkụkọ Igbo kịta mụ na ga na-efe ngwa gị na Emeka tutu keke ị na-anya tutu keke ọkada ka ị na-anya ọ bụrụ ọkada ịbụrụ ọnwụ isi jụ gị n'isi gị na afụfụ na elu ihe nkọli ihe na-agwa mba eziokwu Oyoo m so n'ojikwa ike abịa ka ọ bịa hụ ma ndị be anyị
ọ hụtara ihe na odiri mgbagoro Ọnịcha na eru Ọnịcha na-eme achọ m ihe njikọ ike arụ ọ bụrụ ọrụ eka ọ bụrụ ịkwagide ekwa ọ bụrụ isi chọ ka ile eku m kugide m nwunye mmadụ nwunye Magonis Oyoo ye na-asọpụ sọ na-egwe anyị na-ebe ihe na-eri ya atụwakwa n'ime nke Oyoo mama ọkụ ikiri ụra ọfụma ka bịara m ka hụ m Oyoo m Mago anọ gwana ya since ụtụtụ ka ọ pụrụ eche m nọ na nke gị ka ọ bịara ọ bịakwa gị n'ebe anyị ọ bịakwa gị sitere ụnyaahụ ma ahụle gị Oyoo m amakwanụ maka na arara ụra mgbe ọ pụrụ mana anọ m ebe ya na Emeka na-ekwu na ha ya eje ugboro afọ ka ọ jeje fụ ndị ọyị ya ma ọ gwaghị m Oyoo m agwaghị m jegide ugboro afọ n'ụtụtụ ka hapụ mụnwa ka na-arara ụra mgbe hapụ ịma na obere oge fa mkpụrụ ụbọchị one na one ka ọ fọrọ eme ihe anyị abịa na bụnụ so ya bụ ya ka ọ bịara ka o jeje gwa ndị enyi ya gasịna ka ha soro ya were bịa ka ihe ha like mbọsị ya ka ebe niile achọrọ m anyị nwee ndidi nwee ndidi otu a nọfa ihe nchọziri bụ nnọọ ka nkuru nwa m n'aka a na-abụrụ na mama nnukwu ka ọ na-ịchọ espikilekwe achọrọ m anụ ana m akwadochikwa ike nwere m di ọzọ na-abụghị Oyoo ka m chere ya aghọtakwaghị m ihe na-eme confuse gadị makwa ma oge na-ekwe ka ụmụ izu ụka na-eme ahụle gị Oyoo m aghọtaghị m na emeghịfu Magonis gị since izu ụka ọ bụghị echi ba na-apụ mmanya ajụjụ gị onye bụ m na-ekwu na eme aghọta ma gị m ihe na-eme o nwere ike isi wee jụ ya mmanya ejego m mbe mama ya sị na ọ naghị ahụ a na ọ na-abụ ọfụgụ n'ụtụtụ na uchichi na opiete bifo okwu eteta ụra na ọfụgụ m ọzọ na ọ hụle gị a na-echitere ọbụ nwa ochu arafụta nkọlị isi n'ihu onye na-abịa ebute mmanya ajụjụ ga-echi nkọlị Oyoo m abụkwago onye uchu ị hụra uchu a na-agbaghị mbọ ọbụla nkọlị alapụta bịa deje no ndị ka ị mere deje no ke ihe unu chọ achọrọ mmanya juru ezigbo oyi mmanya na-ejikwa ego oyi enwe n'iwe biko ndị na-ewetara ice shinu ha na ice block shinu ha enweghị ọkụ bịa m ga-ewetara gị nke juru oyi kịta ewe n'iwe na ndị anyị na-egoro blọk ha shinu ha enweghị ọkụ wetara m 2 bottles ka m jee nke Philip ji wetara n'ọsọ jee jụọ ha na-achọ o jegide m gịnị bụ m na-eweta nnu ka anụ dị ya anyị nwere mgbada na nchi na azụ azụ nye m azụ gịnị bụ m na-eweta nnu azụ efe na abụ oke onwelo ifukwu ụmụ asa ọgwangwa gị agwa na gị abụ ọkụkọ Igbo ahụ na-esi mkpimkpi na ụmụ asara asara ọfụma graduates onwelo onwelo ife na-eme onwelo Aba Philip biko ndị ọkasha ibe nwere ike ịgbanwere m mmanya enwe m nke jiri oyi kọstọma bịa shi na ha chọrọ mmanya jiri oyi wo biko eyi biko wo biko mere m ọsọ nwere ndị na-eche m n'uche
Is it a medicine? Medicine. A car lawyer. Oh, well, can't tell me. Oh, well, Aji na-enye m n'ikwa wee hụ Magnus ya na ụmụ nwanyị ebe ha na-echichigoro ọnụ. Espikle ihe omemeko gị ihe do wa mara m Oyoo. Oyoo gị Magnus gị ya bụ nkwọrọ ya na ụmụ nwanyị ana m achụ gị ajụ ya shọnụ nwa bụ afa nwaanyị udibe ekure eji m enye m n'ikwa a wee hụ. Hey, keme ekpomekwe no. Keme ekpomekwe no. Jụọ ya iru jụọ ya shọnụ hụrụ agwụtụ ụmụ nwaanyị ebe ha na-echichigheri ọnụ ahịa nkwuru jụọ ya na m ahụra nkọli jụọ Magnus gị tigị iya Oyoo gị bịara ekwesịkwara taịm gị ji ebe o bikọs ọ nọghị ebe ahụ jee nke ekwesị onye nwoke a na-ekpe Emeka ebe ahụ bụ ha nọ onye otu mpata ka otu ime ewo Beko! ¿Qué bonito? ¿Qué le dice? Dejen. Oga ma ko kada Dejen no. Kaka asịrị m ka m jụma gị hụrụ Oyoo m. Ayiri nke Oyoo ga no be. Isitere ọbọ latara kwa gị na-evugeri enu. Na-evugeri ifiri ani mekpa m. Ifiri ambenu. Ifiri ambenu. Kini onye a? No man. Osi Oyoo nwa mgbeke. Mgbeke gbefugo. Mgbeke gbefugo ọnụ. Dera. Oh, you bobo do ta ka si. Hey! Ira apụala ka efe na-eme gị na-akpọali afa m na-akwali aka ebe a up and down. Oyoo m espikle gị ma ọgụnọgụ na-eche ka ome izu ụka na eme na ga ahụla gị ị mara na echibi kwesịrị bịa ma ego m Oyoo m ị gara ajụ m gịnị bụ m na aka na ma fụtagịrị ọ ka mma na-efụtara mma ka ka ajụ m Oyoo m onye bụ nwaanyị hụ ya na ya na-esusu ọnụ na nke Philips na-ere ma esusu ọnụ Magnus onye bụ nwata nwaanyị ọ bụ gịnị a na-esusu ọnụ Magnus ọla gị ka ka ajụ Ogwelo gịnị bụ onwelo Oyoo m isi na onwelo ma na onwetere Oyoo m ịmaghị na asa hụrụ unu asa gwara m na ọhụrụ go pik ị na-esusu nwaanyị ọnụ na nke Philips isi m na onwelo Oyoo m okay. In fact, Mama, oh, you mama. Isi gịnị anọ m higwu My baby. Isi gịnị Afụ m ya na. Yes, Mama. nkọli bụrụzi onye
Oyimbobo. Oyoo, imeroni ne ije riji na achịcha kime m Oyigbo. Oyoo, mo ga bo Oyigbo Oyoo mo. Mama lemeleke me ki mara me ba Igbo mama. Ibu ha. Me yo mo ba ki be ba Igbo. Ibu ha gbogbo nwa m. Mama, oge una ala le ke mara. Inya be ha. Oyoo si na Igbo Oyoo mi ye wa dikwa go. Iye wa dikwa go. Osugo. Magnus. Ije kita igwe nwa ya bụ nwata nwaanyị na-achọghọ m ịfụ ya n'akụkụ gị ọzọ ọ mara ọnụ nke ahụ o susutere ya wee kwe wee gaba agaba ị na-anụkwu ya Mama, ọkụ efu ka ngwa gị eziokwu ife efu bụ na nkọli afụlọzi m ya nkọli ịbụ village girl na ịbụ village girl nwere swag ịbụ village girl biko gwa Ile ma sine me wege swag ne ma bu ma ge baby Oyoo okwa mo me na agwa kwa kpachapụ anya kpacha ọmaka 40,000 n'ogwe ama okwu ọmaka 40,000 India mgbada Onitsha send ọ gị 80,000 Oyoo ị chọrọ ịnụ 40,000 nsogbu adịghị ke ngwa gị nke na bụ na ya anụ 40,000 nke bụ m n'ihi akpọsite na mama m nwụrụ ahụ na m họfụrụ na m were ego ya ka ije Onitsha jee gbaba mbọ Oyoo ịlata gara sị na enweghị swagịrị nke atọ bụ na nsogbu niile m jụrụ mọgụ na m chọrọ ka m na-egelegide ihe ekijite n'ime ihe niile imegomere m tere chi na ebe niile ha Oyoo ị na-eme m gara sụwa atọ m esi na ebe enweghị swagịrị Oyoo ihe ya pịchitere m azụ Oyoo Oyoo mama de kuro Oyoo le biegide kwe Oyoo ya ni biegide kwe Oyoo e biegide iya mo la go je mo Oyoo mu Oyoo ai mama mo ta go Oyoo Chelu asa nwanne m nkọli askwa m ke mbịa akọshina gị ke ngwa gị ma ọ gị na-enweghị m onye ọzọ m na-akọshina n'abalị gị ịhụgọma na Oyoo m agba m reject echechego mere m enu si na m ya ejegide siti ke m jee chọọ m akara aka m ke m mara ihe m ji ụwa m eme nkọli kịta bụ bịara kịta bụ ị na-ekwu ihe nchọrọ ịnụ ịfụta ije ebe ọkụ na-acha n'elu soro ndị ibe gị jee hụ ụzọ ọ bụrụ te na ọkụ chọrọ ịchagbu m sa achagbue m na achọghị m ịma ihe m mara bụ ka m jee chụta akara aka ọ na-achagbu iru ebe ahụ ya ahụ ije ndị ibe gị na-eme ebe ahụ isoro ha mewe so m kpọrọ gị nwunye m nwaanyị ahụ gwara m ọ bụrụ te na ọ bụghị nwanne gị onye abụla ekemenu m enu gị na-achọrọ mgbe m ya atọ obi gị shi ma mgbe m ga na-eke ụra ịchọ m na gị shikwuchie ya kịta ana m akpụ ya ka m jee weta aka mgbiri kịta bụ bịara ibe ezigbo ma nne m emere gị ndị onye nke emere ayụmọma Iju onye ọkada kwụsị Onitsha Park wake mpute Iju anosinachiyo Ekonye bikona wachiyo Makana kuku Igbo anunego Ekonye bisu ponku ya enugonu Makana kuku Igbo anu Imanona ya digede nugu Ichinua Imanona ya digede Dalu no
Saka na o nwere mgbe m na-achọ. Ị mara m ọgụ. Na mgbada. Nkoli. Miss Madam Manager. No. No. If you go na church, ị ga-alaruzi ebe a. Nkalisi ga-akwụrụ gị jewe shop chekwuru ụmụaka ibe gị ebe ahụ ebe anyị na-azụ afịa. Mana ị ga-alaruzi ebe ụtụtụ echi kpọrọsa gị gawa. Nnụgo? Miss Madam Manager, Deje, ịnwagona. Biko eweliwe, gịnị ka isi vụrụ ihe n'ime dobe ka m je patute na ọya ada. Ọya ada. Ọ dakwa. Nana. Amanda. Vụrụ ihe gị dọị na-ehe eja hafụ anya ka ọ bụgịte na o nwere ejie n'eka. Ka m je jide ka m je jide n'eka. Otu ndị ọcha sịrị ya tie n'arụ. Ọ dakọ. Oyibo egbe mmadụ. Ya bụ na ọ ga-etukwute nwa dee echi niile na ọ dakọgide nwa n'echi. Miss Madam Manager, o nwere ihe m sịrị ka ngwa aga. Ị maara ihe nwaanyị eke briji dị n'Ọnịcha, mmiri dị n'ala ya, moto na-agba n'elu enyi. Briji. Ị kwesịrị ịma anụ briji mgbe ahụ na-ewu na-ewu a na-akọwere maka anya. Mmiri dị n'ala anya, nnekwu mmiri moto gị na-agba n'elu. Ịmagoma mgbe ọ bụ River Niger Bridge. Emecha na idijenu m ka m hụ ma Bridget hụ. Achọrọ m ịhụ anụ ga. Ahụshiele gị ma ọ dị gị na nsị ka asadụ. Nkoli. Ọ bụrụ Bridget. Bridge. River Niger Bridge. Bridging. Ọ bụrụ Bridge. Bridge. Bridging hụ. M were anya m hụ ma gara wee kelee eze Chitoke abịa m. Ahụshiele gị mee ndị jechere ọncha gị na akọnọ m na o nwere ihe ọ bụ mmiri dị na ya moto na-agba n'elu. Ekweteghị mana achọrọ m were anya m zie elu pie. Nkwete na ihe ahụ a na-ekwu bụ eziokwu. Ọkụ ijogoro ka eduje m mgbe ọ bụ. Achọrọ m ịhụ. Madam, ị mara mgbe m na-abịa Ọnịcha mara Oyoo. Etiefute m na moto gị na-ele mbele ha bele ha chagbawa m achagba n'enya. O nwere ihe obodo dịka osisi bịakwuru n'elu ọkụ gị na-acha n'elu. Ọkụ hụ adakwa gị, ọkụ hụ ga-alọta nda gị na-acha. Ihe ọ bụ bịa gakwa ihe ahụ dị ka eriri. Ọ gaghịtere n'etiti ụzọ hụ gbara ebe ndị onime na-eje eje ndị onime na-ala ụzọ ga-aha aba ịhụma moto. O nwere nke ọ bụ hụrụ ga-adị ka ụlọ. Mr. Dabadija, ihe dị nwa be Nkoli. Ịgbanigo. Bịa ka ije saa arụ ka ị naba. Ụtụtụ echi ka ị gawa shop. Ngwa, kirite. Miss Madam Manager, wabe makwara ịmụrụ na-ekwe na ụlọ mmadụ bụ unu na-egbukekwa egbuke. Ekiri m onwe m. Miss Madam, a na-ekiri onwe m. O jekojeka akụwa pafu enyo n'ụzọ na enyo anaghị adọkwa n'ụzọ na esi ka asadụ na ya anaghị adọbakwa enyo n'ụzọ. Ngwa baa ụlọ jee saa arụ ka ị naba. Ngwa ka ọ dị echi. Ivuru mkpanaka vuru dogo n'elu ka ọ daa. Emezina. Ngwa ọsọ. Ka ọ dị echi. Ego amaka onume niile ha bụ ego. Mana ntụkpọ onume na-egbuke. Ọ kwefuru ebe a. Ebe a ka ị na-eti egwu n'abalị. Egwu a ji agba egwu awantịlọ. Thank you. Morning. Ruo ebe a. Ọ kwefuru mmanya dị iche iche. Bịa. Ọ kwefuru mmanya dị iche iche ebe a. Ebe a ka anyị na-ele mmanya. Ebe a ka na-ele mmanya ndị afịa dị ịzụta afịa gba ọsọ gbabata ebe a olu mmanya ojelufa. Ị na-anụ? Nne ka ekiri ịkwa nwụọla anyị onye a bụ Nkoli.
Daka na kpọ fish. Ewo. Hey, emechiri emechi na-eki ebe a. Elelelelele. Jiri ya nwayọ. Ngwadakwa ya ka ije. Ebe a ka ndị mmadụ na-ada na ha na-aṅụ mmanya na-eri ma anụ nwa ife dị iche iche. Nkọrị bịa na-agụ maka nna gwa ife ga ebe a dị kịta ife ga nke eri ka a na-akpọ fan ịgbanye kịta okwu na-eku ị na-anụ ya Kudiri ewu dị na ebe ga-etiri na ya ọkwụfugoni ya na ngwa na otu ndị ọcha si edebe ya ha na-edebe ya n'ahụ aja ọkwa ka ọ dị ada ada ngwabịa ka ije fụ letekwere ndị mmadụ ka ha nọcha ifugo ebe a niile ebe a kichin ebe a na-ata azụ a na-esi azụ ma anụ nkwobi okwe malụ nkwobi ebe a ka ị na-esi ya ọkwefu ebe a ka ya na-eme fa na-akpọ point and kill ebe a ka ị na-edebesi azụ ọkwefu azụ nga ebe a niile ka a na-edebe azụ dị iche iche bịa mmadụ na-azụ adịbe Lilazo ka anyị pụtara azụ hụ bịa afọ onye a bụ Nkọlị ọ bịara ka ọ sụrụ anyị lụọ ọrụ biko unu malụ nkwado ọ bụrụ unu ga-akwadolu ya unu kwadolu m ya biko Nkọlị Miss Madam nekwa ndị a ọkwa ndị na-alụrụ m ọrụ agwagwo mfa na ịbịala ịlụ ọrụ mana kwanyekwala onwe gị ugwu Miss Madam anaghịkwa m achọ okwu ekele m no Nkọlị nnọọ gere ekunu mere anakwaghị m achọ abụghị m onye nsogbu m na ha eji arụ nsogbu adịghị Nkọlị jee yiri akwa ebe biko ngwa lele nka jee yiri ka m yiri ga ama abịa washa adịghị m ekwe nsogbu nwa ezigbo nwa Nsụka ịma na ọnwa Nsụka biko aka ọgwụ m ga-enyere ya onye nyere ya o na-efere ya aka fegide na-eze chite oke abịa ma aka fegide weli isi aka dị niile ha ike na-efere gị aka na-efesiri aka ike na onwego dị ka enya ọnụ ga-eri achịcha ọnụ ga-eri ayara ya ma n'ọnụ ebighị ebiro fegide na-aka